Igbo bụ Igbo, oge erukwala ọzọ n'isi mbido TV, oge ahụ anyị ji agwụnụ akụkọ iri gbara elu. Gerenụ akụkọ iri gbara elu n'ụbọchị taa. Akụkọ nke iri, Joe Boy azaghachila akwụkwọ mkpesa ahụ Ashadere. Onye na-agụ egwu amaara nke ọma aha ya bụ Bukola Elimade, onye eji Asha wee mara, n'ụbọchị ole na ole gara aga zigara akwụkwọ mkpesa banyere itigharị ụda egwu ya na-ebughị ụzọ nata ike, bụ nke onye ọgụ egwu aha ya bụ Akinwale Akifenwa, onye eji Joe Boy mara. Ya bụ ụda egwu sitere n'egwu ya nke ahụ o tiri n'afọ 2020 ma tinye ya n'egwu o wepụtara ụbọchị ole na ole gara aga n'egwu nke akpọrọ Konto. Na ya bụ akwụkwọ mkpesa nke sitere n'ụlọ ọrụ nlekọta Asha, ha kwuru na a ga-akwụ ha ọnụ ego dị $300 nakwa pasentị 60 site n'ihe ọbụla ha retara na ya bụ egwu. Na nzaghachi, Joe Boy n'igwe mkparịta ụka Instagram tinyere eserese foto ya bụ akwụkwọ mkpesa ma sị, ọ bụ maka na m na-akụkarị egwu banyere ịhụnanya, iche na mba agwọ eji akpụka mmegbu. Akụkọ nke itoolu, Terra Culture enwetala nkwado site n'aka ndị otu Netflix. Dịka a na-ahụta ha dịka ndị bụ ejewa aha gị n'ihe banyere nkụzi ihe nakwa ndị na-eweta ihe mmesara ahụ nakwa ndị nkwado asụsụ nakwa omenala mba Afrịka. Terra Culture malitere n'afọ 2003 site n'aka Bolanle Austin Peters. Ndị ngosi ihe onyonyo Netflix enyela ha ego nkwado iji wee hinye ha aja n'ukwu ka ha si agba mbọ imetụta ndụ ndị mmadụ n'ụzọ kwesịrị ekwesị na mba Afrịka. Ya bụ ego nkwado rutere ha aka dịka ndị otu Netflix gbasara aka inye nkwado ha nye ndị na-emepụta ihe onyonyo na mba ọdịda anyanwụ nakwa etiti mba Afrịka, bụkwara ebe ha na ọtụtụ mahadum dị na Nigeria, Ghana, Benin Republic nakwa mba Gambia na-etikọta aka izulite ndị nwere mmasị ịmụ ka esi emepụta ihe onyonyo. Na mgbasa ozi ya n'igwe Instagram, Bolanle Austin Peters sịrị, obi dị m ụtọ maka nke a, anyị ga-agbakwa mbọ ime karịa. Akụkọ nke itoolu, echere m na ọ bụ oke ngọzi unu ị na-akụrụ anyị aka, ọ bụ Rema kwuru nke a. Onye na-akụ egwu Afrobeat bụ Rema na mkparịta ụka ya na ndị nta akụkọ nwere ụbọchị ole na ole gara aga ekwupụtala mkpa ọ dị ndị ama ama n'iti egwu nke ọgbọ gara aga ịkụpụrụ ọgbọ nke ugbu a aka dara ụda site na mbọ ha na-agba ime ka egwu ha bụrụ ọkaibe. N'ikwupụta nke a, o dere sị, echere m na ọ ga-abụ oke ihe ngọzi ka ndị ọgbọ gara aga zigara ndị ọgbọ nke ugbu a ozi wee sị ha na unu na-eme nke ọma, ihe unu na-eme dị m mma, ahụrụ m ka unu si na-agba mbọ iji wee kwalite egwu ala anyị. I feel like it's a blessing for OGs to actually like hit you up and tell you, yo, you inspire me, I like what you do, you're different, you're bringing something new to the table, I see you taking the game to the next level. Akụkọ nke asaa, egwu Wizkid bụ Essence enwetala ihe nrite BMI na njikọ aka ya na Tems nakwa Justin Bieber. Egwu ahụ Wizkid kpọrọ Essence bụ nke ewepụtara n'abalị 30 n'ọnwa iri n'afọ 2020 dịka egwu ya nke anọ n'efere egwu nke ahụ ọ kpọrọ Made in Lagos enwetakwala ihe nrite ọzọ. Ya bụ egwu bụ egwu ala Nigeria mbụ n'akụkọ kwuru onwe ya n'ihe ntu egwu bụ Billboard Hot 100 nakwa Billboard Global 200 nakwa ihe nrite ndị ọzọ dị iche iche bụ nke ya bụ egwu nwetagoro. Agakwala n'ihu tụrụ ugo dịka o nwetara ihe nrite BMI London Award dịka egwu akachasị akụ n'afọ a. Ndị ọzọ nwetara ihe nrite gụnyere Elia Golden, Ed Sheeran, Tems wee dere gawazie. Akụkọ nke isii, ehigharịala ụbọchị amamikpe Hush Puppy. Ị ga-echeta na kamgbe a nwụchiri Ramon Abbas bụ onye a maara dịka Hush Puppy n'ọnwa isii n'afọ 2020 na mba Dubai n'ebubo iji aghụghọ anapụ ndị mmadụ ego n'ọwara ịntanetị. Ha apụtala n'ụlọ ikpe ọtụtụ oge bụ nke a ka na-atụkwa anya ụbọchị a ga-ama ya ikpe. Ụlọ ikpe etiti California dị na mba United States agakwala n'ihu higharịa ya bụ ụbọchị nkwubi okwu banyere ya bụ ebubo a na-ebo ya gaa abalị 7 n'ọnwa Nọvemba afọ 2022.
Akụkọ nke ise, Wonder Banton ekwuola ụbọchị egwu ọhụrụ ya ga-apụta. Onye na-eti egwu aha ya bụ Wonder Banton ekwuola banyere egwu ọhụrụ ya nke ọ kpọrọ Ego, bụ nke onye egwu Afrobeat bụ Davido so na ya. Ọ sịrị na ya bụ egwu ga-apụta n'abalị 5 nke ọnwa Ọktoba anyị nọ n'ime ya. Akụkọ nke anọ, Black Sherif egosila ihe onyonyo mkpali mmụọ egwu ọhụrụ ya. Ị ga-echeta na anyị gwara gị site n'akụkọ iri gbara elu n'isi mbido TV na onye egwu mba Ghana aha ya bụ Black Sherif ga-ewepụta egwu ọhụrụ ya nke ọ kpọrọ The Villain I Never Was. Black Sherif agaala n'ihu iwepụta ihe onyonyo ntaju akpịrị bụ nke ndị oyibo kpọrọ Thriller, bụ nke na-eme ka ndị niile hụrụ ya n'anya na-ataju akpịrị ha ka ha na-atụ anya ya bụ egwu ọhụrụ. Akụkọ nke atọ, ọchịchị etiti agbarala ndị otu Meta akwụkwọ, ndị na-enyocha maka amamọkwa azụmahịa bụ nke a kpọrọ The Advertising Regulatory Council of Nigeria (ARCON) n'aha nkenke oyibo n'akwụkwọ mkpọpụ ụlọikpe etiti ala anyị dị n'Abuja. Akpọpụla ndị ahụ nwe igwe mkparịta ụka Facebook, Instagram nakwa WhatsApp bụ Meta ụlọikpe maka ịda iwu na-achị ịma ọkwa azụmahịa ala anyị bụ Nigeria nakwa ntụfu ego. Ya bụ ndị otu ARCON sịrị na a ga-akwụ ha ọnụ ego dị ijeri naira 30 maka iwu a ha dara. Akụkọ nke abụọ, Will Smith adịla njikere maka ịlọgharị ime ihe ejije. Will Smith bụ onye a machiri n'ime ihe onyonyo site n'aka ndị otu Academy of Motion Pictures Arts and Sciences, bụ ndị na-ahụ maka iwu na-achị ihe ejije, n'ihi akụkọ mmetọ metụtara ya na Chris Rock adịla njikere ịlọghachi ọzọ n'ime ihe ejije. N'ikwupụta nke a, ọ sịrị na Emancipation, bụ nke o tinyere ihe onyonyo ntaju akpịrị bụ Thriller, bụ otu n'ime ihe ejije bụ nke o mepụtara, ma kelekwa ndị niile tinyere ya aka ịhụ na ya bụ ejije pụtara nke ọma. Forever. I will look in triumph at my enemies. Akụkọ nke mbụ, Loretta Lynn anwụọla. Onye na-agụ egwu mba Amerịka bụ Loretta Lynn bụ onye a naburu ahụta dịka onye na-agụ egwu banyere ntaramahụhụ nakwa ịhụnanya anwụọla. Ọ gbara afọ 19 tupu ọnwụ ya. Loretta Lynn bụ otu n'ime ndị ama ama site n'egwu ya nke ahụ ọ kpọrọ You Ain't Woman Enough, Don't Come Home Drunken, wee dere gawazie. Ka mkpụrụ obi ya zuo ike na ndokwa. Ọhaneze ikwunibe ndị ọma, ọ bụ otu aka ọha anyị n'ọnụ n'akụkọ iri gbara elu nke taa, bụ nke bịara gị site n'isi mbido TV. Ewe m sị gị imeela maka ige ntị. Gaa n'ihu na-esonyere anyị n'isi mbido TV. Ndewo.